Agụ iyi o nwere ike ịbụ chi mmadụ? Nke bụ eziokwu bụ na m amaghị ebe ajụjụ a si wee bịa, mana ihe a bụ ajụjụ otu nwanne anyị nwaanyị jụrụ m. M ga-agbanị ka m zaa ya one m nwere ike. A bịa na mpaghara ala Igbo dị iche iche, mpaghara ala Igbo dị iche iche nwere ife ha na-eri, nwee ife ha na-asọ. Dịka ndị be anyị gboo gboo si atụ ya n'inu, sị na ife ndị na-eri ka ndị na-asọ. Ife ọmụmaatụ, Nnobi na-asọ ejuna, ndị Nnobi anaghị eri ejuna. Ọ bụrụ na i jee na mba ha, ha ga-enwerịrị ife kpatalụ na ha aha eri ejuna, ma ọ bụrụ na i nwee ike ijekwute otu okenye na Nnobi ga-akọọlụ gị, okenye ka ma ife a na-ekwu, ọ bụghọkwa okenye ndị alagolo aka tinye n'ọkụ. Ọ ya enwe okenye ga-asị gị, nee nwa m, nee ife kpatalụ na ndị be anyị anaghị eri ejuna, na ndị be anyị na-asọpụrụ ejuna. Ya bụ nọọ nsọpụrụ ka ha na-asọpụrụ ya, na ọ bụghọ na ha na-efe ya dịka chi ma ọ bụ na ọ bụ chi ha. Akụkọ ha ọ ha nwa ga-akọziri gị na ife melu ha ji wee na-asọpụrụ ya. Ọ bụrụ na ị bịa na Nnewi, ndị Nnewi na-asọpụrụ ewi, ndị Nnewi na-asọ ewi, fa anaghị eri ewi. E nwekwara n'akụkụ Nnewi na-asọkwa nchi. Ọ bụrụkwa na i ruo na Nnewi, a ga-enwekwa okenye ka ma ife a na-akọ, ya akọwalụ gị ife melu ha ji wee na-asọpụrụ ya bụ ewi ma ọ bụ nchi, na ọ bụghọ na ha na-efe ya, na ha ji ya wee melụ chi. Nke a wee dịrị gaba. Ọ bụrụ na i ruo na Agụlụ, ndị Agụlụ na-asọọlụ agụ iyi. Ọ ga-enwerịrị ife melu maọbụ akụkọ melu ha ji asọọlụ agụ iyi nsọ. Ọ bụrụ na ị nwee ike ijekwudonwu okenye ga-akọọlụ gị ife melu ha ji wee na-asọọlụ ya bụ agụ iyi, ha ga-akọọlụ gị ya. A bịa na Idemmili, onye ọbụla bụ nwa Idemmili maọbụ gbaịlụ ụkwụ na Idemmili na-asọ eke nsọ. Ọ ga-enwerịrị ife melu ha ji wee na-eme gịnị, welu na-asọ eke nsọ. Ma ọ bụrụ na ị nweta okenye ka ma ife a na-akọ, ya akọwalụ gị ya bụ akụkọ dịka o si wee mee n'eziokwu, na-etinyeghị etinye ma ọ bụ wepụ ewepụ. Otu a ka o si wee dịrịzịa wee gaba n'akụkụ mpaghara ala Igbo dị iche iche. Ọ ka bụ oke mmadewelu ka nka kpọọlụ. Ọ bụrụ na ị na-ene m anya na ị maara ife ndị obodo gị na-asọ, maka na o welu m anya na ọtụtụ mpaghara ala Igbo dị iche iche na-abata na mpaghara ala Igbo dị iche iche na enwerịrị otu ife ha na-asọ nsọ. Otu a ka esi wee nwekwa mpaghara ala Igbo dị iche iche na-asọ mkpụrụ ọfọ nsọ. Mkpụrụ ọfọ onweghịnata ka ha were wee sie nri, mana e nwere akụkụ Igbo si na fa ji esi nri. Otu a ka o si wee dịrịzịa wee gaba na adabam na adabam. Otu a ka o si wee dịkwa n'akụkụ Igbo dị iche iche. Ọ bụrụ na ị na-ele m anya na ị ka ma ife ndị be unu na-asọ, denyelu m ya na igbo eji ezisa ozi, maka onye ọzọ nwere ike ịbịakwa jụọ m ụdị ajụjụ a. Ọ bịa na igbo eji ezisa ozi ka ọ gụrụ ya, maka ifi gịnị, ọtụtụ n'ime anyị amụrụ anyị n'ọlụ oyibo. Ọtụtụ n'ime anyị ndị nne na nna anyị jebere ụka, fa enwerozi ike kọwala anyị ka o si wee dụ dị na be anyị dị iche iche. Ọ bịazie kịta, ọ dịzịa ka anyị bụ ụmụ agbara ọfụ a na-agafe ụzọ. Ọtụtụ n'ime anyị nwekwara ike ịjụ m ajụjụ si, kedu maka ndị na-amaghị ife ndị be ha na-asọ nsọ? Ọ bụrụ na ha eligo ya bụ ife ahụ ndị be ha na-asọ nsọ, ma ọ bụ na onwego ka ha si wee gbuo ife ahụ ndị be ha na-asọ nsọ. Nke bụ eziokwu wu na o welu m anya na ọ bụrụ na ị bata n'obodo unu na igburu ife ndị be unu na-asọ nsọ, ife ndị be unu ahụ eri maọbụ ife ndị be unu ahụ egbu, o wee bụrụ na onwego ka isi wee gbuo ya maọbụ rie ya, o welu m anya na o nwelu ntọala a na-emeri ife ahụ, wee gbarụkwazie isi onwe gị tupu i jebe n'aja ana ije bu ibu aja ana. Ọ ya kpatalụ m ji wee sị kaba ahụ ruo okenye nso. Ụfọdụ nwekwara ike ịjụ m ajụjụ si, ee, kedu maka ndị megoro ife ndị be ha na-asọ nsọ na-enweghị ife o meru ha? Azịza mma aza gị na nke a bụ nọọ onye ihe akpụ ụkwụ ma ebe ọ na-afụ ya ụfụ. Onye ahụ ị na-enejere anya na omego ife ndị be ha na-asọ nsọ na onweghị ife ọ na-eme ya, kedu ka isi marụ na onweghị ife ọ na-eme ya? Ndị be anyị tụrụ inu si na ọsụsọ na-agba ewu n'ahụ, mana ajị dụ ewu n'ahụ ekweghị ka afụ ọsịsọ na-agba ewu n'ahụ. Ọkwa na onye luru ukwu eze nso na-anụ isi eze. Ka ọ ha m otu a nọ na Ada Ndị Gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zonye okwu na ngalaba okwu. Echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo n'asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ya. Nke ka nke, tụnyelu m okwu na ngalaba okwu, ọ kachasị ọ bụrụ na ị nọ ebe a mara ife ndị be ụnụ na-asọ nsọ, deelu m ya na igbe eji ezisa ozi ka onye ọbụla na-amahọ nke ndị be ha na-asọ nsọ fụ ya wee malụ. Ka emesịanụ.